nwanne ọ dị ka one guy mbọsị izie ise Igbo ewee duru edubata ya na bọnk ebe ndị Igbo ju gbaa ya okirikiri ewee mụnyere ya igbo ọkụ otu ihe n'ọnụ ara m gosi na-asị ya kpọọ ya akpa enu n'elu kpọọ ya akpa enu na-asị kpọọ ya akpa enu n'elu kpọọ ya akpa enu n'elu ọ say the first one, say the second one, say the third one. Kwụsị asị ya isorogo kịta n'ife a na-eme ndị Igbo anọzi ebe a gbaa ya okirikiri si ya nwanne isorogo n'ife a na-alụ ozugbo o bido butebe uche nke soro Igbo ebido butebe uche ọ sị ya nwanne ọ kakwa mma onye na-ebe akwa ije ebe mmadụ nwụ ndị mmadụ na-ebe akwa onye agụgụ na onye ọbụla na-ebe akwa afọ onye na-ebe akwa sị agụgụ na ya ọ ka mma onye mbebe akwa begide bepụsịa ihe a na-akpọ photosynthesis ndị otu ya sị ya confirm o so n'ihe a na-alụ ọ nọkwa obere o butekwa uche ọzọ ọ sị nwanne unu ama na otu a nsachaghị Igbo a kịta na m nwee ike kụnye kịta jebula akpa mmadụ nhukpunata anyị ndị sapia onye ka a na-akpọ otulu anya afọ ụzọ nwanne ndị Igbo agụgbadi gbabịa gara isi gara m okuko obodo orie isi ebe Sanko FM as a all the way from Los Angeles, California, USA. Ka emesịa